Ọ sị na nne ekenene gị na-atụdebe ime n'ọnụgbu ndị izizi ji abịa nabatagodi atụ ụmụ ya. Ebi ogere ebụọ agụ ụmụ gị ahụ anabeghị m na-apụta na-amaghị aka n'akpa atụ ọtụ otene ndị na-ezudebe mgbe Jenụwarị Ọsụ nye ekene gị mana ọkwa na Febụwarị ka gị na anyị zutere. Onye ọ ghọrọ bụrụ okwu Ya onye isi nchụaja ọ tụrụ keneri ya nze Chizoba ee ndụ kenecha anyị ndụ eburu n'ụzọ pụta bịa nabata anyị na ụmụ ya nabatacha anyị ọ ga ya abụrụ oge ga-egwe mgogo ọ sị m ekele n'ụlọ. Igbo nwere ngwogwu ọ sị elebe ka nya wagatara bịa ọtụ ụmụ ya ọbụna ya na ọbụna na otu omenala okwu agụmenye akpọbụ na aha. Igbo nwere ngwogwu agụ edebe ebido n'isi na-emeka obi kata mplana ọsọ onwe ere ede na ọ bụrụ na ndị ga-arụ ngwụ na ndị akwụsịbeghị na-enenekwu oge ọbụla ihe ji ala ike ya. Na ọkwa ọkwa ọ na-arọkwa mụ na Chukwu. Ọkwa mụ na Chukwu ka ọ na-arọ. Na nwe ya na-eme. Ọ sị gị na osebere n'okwu. Ntakịrị sịrị mmụọ na mma ụba ma na mkpu okwu ndị ụka kpụrụ ọnụ amụma na-eze igwe nwa chiri m ọzọ na m aka. Agụ apụtawa na. Onye mkpụrụ aka Ọ sị m nye ekelele gị ụzọ ndụ. Isi mmụọ m. Ọ sị m nye ekelele gị nọ nso. Onye ọrụ ruo ebe. Ichie, ọrụ na nnakọta ga-abụ asaa ndị bilie. Ọtụtụ anyị, ee, ichie ọzọ Igbo ndụ, ọsọ onwe ha ere ede. Anyị adị nke atọ. Umeakụ nwanne, ọ sị ka nne were aka pụta abụọ na nri. Na nne agburu ehi nke ahụ, dobere gị isi. Ọkwa eziere m ozi izi. Mgbe nwere ngwegwu. Ee, Umeakụ nwanne, ọ sị nye ekele nye gị. Nye nabazie nye abịa kpụkpọ isi ihe ibu. Mo chiri m ọzọ. Mo nwụ Chukwu. Ọzọ. Ode gburugburu. Na m nsọ mma. Njikere pụtụ, ọ sị m ya kelere gị. Ee, mbọchị ị ga-eji ọzọ, ya nwa bụ isi mmụọ ọzọ ji abịarịrị. Ya ekekwe mbene. Ee, mmụọ ọnụ soro. Ogbonna gị m achịsị, ndụ obi m achịsị. Nke a bụ ndụ mara ya. Mgbe nwere ngwogwo, nke a mkpọrọ afa, ọ bụrụ na ha tụkọrọ aka, anyị esi n'ebe a were ego nye ha ka ha wee bido ahịa. Ngwongwo eze nwaanyị ka ochi oke afọ. Uwe dị ike oke afọ. Eze nwaanyị, ọ gụrụ ego a ise. So ọ bụrụ na ngụnye ejima na-eze, ihe ga-akpụtara gị ewu na be gị. Ọ sị nye ekele nye gị. Bekee. Ayo wo wo. Mmụọ na mma. Onye gwara hụ. O ji emu mmụọ. Eze bụ okwu na ezigbo enyi. Isi mmụọ unu dị. Aka. Ọ sị nye ekele nye gị. Ekele ngwa bịawanụ. Ngwongwo. Ndụbeze. Afọ fọrọ gị n'ọnụ ụzọ. Ọtụtụ anyị, agụ ọkwa ọdụghị otu m chilata be. Nke a ka m tọọ n'uzie. Ihe ọbụla o buru n'ọdụ nkwuo. Ee, mgbe nwere ugwu, ofu ọma obi, agụ anyanwụ, ọnya gwara m na mmiri ama ezo bido ụnyaahụ ruo taa. Nke zoro n'abalị, ọ sị ka nye were ehicha ike. Na ọ gaghị ezokwa ọzọ ruo nwanne echi. Ọ nọ ebe a. Anyanwụ, oke mmụọ ọnụ nso na nye asụ ọrụ naghị ọjị na mmụọ. Nye ere obi dị gị. Ọtụtụ anyị, agụ ọtụ ka ihe mgbe ọbụla m gwụrụ, ọtụ nne were nke a onweghị ere ere. Nze ọkwa bụ maatụ, ọ sị gị na nwanne m nwoke. Ị mara igwe mgbe gị? Gị na nwanne m nwoke igwe mgbogo na ụnụ na-agba izu mgbe ha na-eri. Ụnụ ọ na-eke ka ego oruru ga-enye izu ọ bụghị. Ọtụtụ anyị, Chere, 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 chere. Okay, sorry, sorry, sorry. ụnụ ga-eje Ego shia. ekele gị. Ego shia, ọ na-ewuzi gị ewu o. Atụmatụ ihe njirịta nne ama na egwu igwe ekwu ama obi. Ọtụ ndị ekelele gị nzi ọgbata ozu ọra. Igwe na mgbogo. Onye sọbụrụ ya onye ọra na amaghị ịchakọta obi. Ọtụtarị agụ aka ji ọfọ agwụ ya nnu ma odo. Ọzọ na nke ahụ anya ndị na-arụ okwu ọba 5 years. Anya ga-apụta apụta. Ọzọ wepụtara gị. Wepụta ozugbo. Aka ji ọfọ agwụ ya hụghị anaghị. Mgbe ọbụla m gwepụ. Agụ ọdụkwa ka ụmụ nkwụ. Agụ ọdụkwa ka ụmụ nkwụ ọgba n'ọbara eri ike ha. Iju ogbe ọkwa ịgara n'ịga. Onye tọọ okwu eme otu ọgbata be egwu wuru ka anyị. Ọ chụpụrụ gị chie ezigbo anyị tọ. Mmakwa mmakwa. Agụ ịhụnanụ nke na ọ na-akpọ ya ọkụkọ. Nke na-ebute ibu. Ee, mkpọrọmkpọrọ bụ mmanya. Asị eji ewekọtazi ya ọnụ. Anyị ji ebe ọ bara so mmanya ere ede. Bịa bịa bịa. Ọtụtụ ọsọ ebe unu ndị na-anụ ụkwa bụ esi unu merie. Na ihe unu na-eri bụ nwa na-eto ha aka ụlọ. Ọsọ ebe ọchị weta ebe a Nwunye, afa nwunye. Afa kọtọ kọtọ kọtọ. Emechago. Ọzọ batazie ya. Nke a dị bụ Anyị ka anyị ekwu oge.